Nwa Ohabuenyi na mụ na-ekwunu ụmụ Igbo a na-emekwali ọ na-agbakwali eti okwe eri okwe ọ na-agbakwa na nke onye chiri nyazelu onye olema asị na Ndidi Amaka nụ asị na onye ndidi na ọ na-eri azụ ukponu eji ọsọ ali ọjị mbanụ na nwayọ nwayọ ka eji alacha ofe dị ọkụnụ eji ike eme ụwa na onye ndidi ga-eri azụ ukpo kwa n'ife anyị kwulunu onye ndidi ga-eri azụ ukpo kwa n'ife anyị kwetelunu na omelo n'izu omenọnwa ọkwa n'ife anyị kwulunu na omelo n'izu omenọnwa ọkwa n'ife anyị kwetelunu ndidi ka eji ejenu onye ọma gị nwelu ndidi o maka na onye emechinu echebuka okwu ndidi Ndidi Amaka mane n'ụwa n'ụka m na-ekwunu na bụrụ na anyị nwelu ndidi n'ife ga-adị mma ebe onye ji ọsọ lulu ka onye ije egelu nunu nwanne biko welu ndidi n'ife ga-adị mma asị na oji nwa ya demela alụnụ a patient dog eats the fattest bone n'ilo na-asị ga-abịanụ mana onye ndidi na ọ ga-enwe mmelinu onye mazi echinu maka na echi dị imenụ makwọlụ nwa n'azụnụ onye mazi echi n'enu nwanụ ka m na-achụnụ onye m uche Chukwu n'ụwa asị na ife dị ọkụ ga-emecha jụọ oyinu onye bụzi chibe ya nụ asị na mmiri zotatanụ na o mecha na anwụ gawalilinu a na-ekpuchi ọnwa kanụ omelo n'izu omenọnwa nwayọ nwayọ ọ na-abanyesinụ onye ndidi ga-eri azụ ukpo kwa n'ife anyị kwulunu onye ndidi ga-eri azụ ukpo kwa n'ife anyị kwetelunu na omelo n'izu omenọnwa kwa n'ife anyị kwulunu na omelo n'izu omenọnwa kwa n'ife anyị kwetelunu ndidi ka eji aganụ onye ọma gị nwelu ndidi yo maka na onye ma echinu echi ebuka kambụl egwu m oke na onye ọma bịala uwe odogwunu Chukwu dị nwanụ nwanne m gị ka m na-akpọ nnu onye ọma bịala uwe odogwu n'iso bilinu
Ambassador Solomon Chukwudi Nwonu n'Okpumọma Community Kisi Ejezinu Udoha One of Ezikoba Chief Udoha n'Ezikoba n'iga dinu na nke tinyela onye n'ụwa ka o jejenu Ndidi ka ijejenu nwa mama Udoha onye ndu na Ndidi ka ije aganu ana amazi akanu emelenu emelani n'isi ga-echeze n'ụwa na ọ ga-echilinu onye bụzi chibe ya nụ ka ga-eficha kalaka nụ isi na-ebe ogidi onye ọma biko bịa nụ onye ọma na ị ga-adịlịlị n'ụwa Ijebe ejebe ude solu gị ịnaba anaba odogwu ude solu gị Chief Udoha n'Ezikoba n'iga dịnụnụ onye mabịalụ odogwu n'ịdị mma n'ife ji malụ odogwu n'ụwa nụ bụ n'ife odogwu na-emenụ Chief Udoha One n'Ezikoba nnukwu mmadụ na nke onye na-eme n'ụwa ka ekwe ji akpọ ya nụ a visionary leader, the President General Okpo Youth Association asị na ka mmiri ezoka na n'enu ụwa nụ na o mecha na ọ ga-akọlili nụ maka na agbala aka na azani onye jiji ga na-akọzinụ na ọnụ ga-ekwubezinụ Chief Udoha a ga-ekwusi maka ife na-eme n'Okpo Community ọlị na-alụzinụ a leader with a vision aga m ekwuzi one ya lonenụ na gị bụ founder concern Igweze North Youth Sini otu na-agba mbọ maka ọdịmma Igweze North, a gathering that became a movement asị n'afọ onye na-edu ya nụ n'udora niile nụ ka ị na-achọzinụ osibile na tete n'elu ụwa n'ụka m na junu anazezazonụ Chief Udoha na gị bụ former chairman 97 ages n'Okpumọma, former chairman and founding member Great Global Star Club of Nigeria, former chairman Love Brothers People's Club
of Nigeria, Chairman, Igweze North Football Family, the current PA to the President Ohaneze Ndigbo na Lagos State, CEO, Chiso Networking Company na Lagos, Chiso ID Perfection Limited, Udoha Properties Limited, and Echijana na nwanne m n'iga delilinu onye magalu odogwu n'ide mma o aisi n'ijebe ude solugi inaba nwanne m ude solugi chifu toro n'ezikoba gị ka mụ na onegwunu onye mani so bili n'ụwa ejebezie m ikpiga ka m jekene n'otokwunu nwanne cheche mba nwanne m n'iso bilinu asị n'anya fulu ugo nwolebanụ maka na ala fugo dadanụ onye ka anyị na-ekwuzinu Chief Dr. Chukwurote Damian Odo JP n'ikpiga ka isi ejezinu Mezaya na Nsụka, a philanthropist, Chief Executive Officer, Chirote Ogadema Investment Global Limited, Founder, Chirote Ogadema Foundation, JP na nwayọ nwayọ ka ije ejezinu Amaka na Chukwu nyelugo onyinyenụ iwe na-enyelu ndị mmadụ akanụ na maka ya ka iji wee bidonu Chirote Ogadema Foundation n'Enugwu Ezike na anyị jiziga eme ọnụnụ JP Chukwurote JP nwodo n'iso bilinu n'agụba makụlọ ine n'ụwa n'onyile osogunu Mezaya na Nsụka n'ife na-eme n'anyị na afụnụ na ndị Chukwu gọzili n'elu ụwa na Afrịkanụ na onye ka anyị na-achọnụ Chief Idoko Solomon Charles Ebube Chukwu ụzọ n'Enugwu Ezike Timso Charles ọgaranya nwere obi salisalinu asị n'odogwa blọga inem n'ife ji mara onye ka ekwe na-akpụ ya nụ na agamniru ka ị na-achọzinụ onye omejeje mba Timso Charles odogbunu na agụba magụlọ onye n'ụwa na onye ile osogunu Timso Charles odogwu n'ịdị mma asị n'obodo ọbụla nwelu ndị faji ejenu n'ebe ka anyị nọzinu n'isi ugwu Ejeagụ na onye ka anyị na-achọzinu nnukwu mmadụ Chief Dr. Chris Onyekachi Simon Don Chris Odogwu Mkpụlọma 1 n'Enugwu Ezike
asị n'ife onye na-emene n'ụwa ka ekwe ji akpụ ya nụ na agụba magụlọ inu ịmazili na onye ilo osozigonu Chief Executive Officer Total Value Integrated Services Founder Gosim Foundation a philanthropist anyị ga-ekwubezi maka ndị na-enyere aka nụ ka anyị ga-ekwuzi maka infrastructure o nwezili onye ifeọma na-asọ nsọ nụ dọkịta n'isozi n'ifeọma melụ ndị be anyị nụ Chief Dr. Chris onye kachi n'iso bilinu na nke ị na-emele n'ụwa nụ n'anyị na-afụnụ ogologo ndụ ka anyị na-ayọ n'unu anyị ebuluzie egwu nụ ka anyị jebezie n'Enugwu na onye ka anyị na-achọzinụ Chief Godwin Chinedidoko nnukwu mmadụ Chief Executive Officer Winnie G. Autos na moto ka ị na-atụbatazinụ maka na ekwubezie maka Winnie G. Autos ekwubezie maka ụgbọala jiri oyinu asị na nke onye na-eme ka ekwe ji akpọ ya nụ n'isokwazi na ndị amaja ji bilinu mana ndidi ka iji echezinu o ji nwayọ ademelalụnụ Chief Godidoko onye ọma n'iga dinu onye ọma bịala uwe odogwu n'ịdị mma keduzi maka the barrister David Chijioke Odogwu nnukwu mmadụ distinguished barrister na maja Enugu Ezike ka isi echezinu legal officer na Ministry of Justice Enugu State Chief Executive Officer Dave More Marbles Doors and Ties your services to humanity and your people is second to none maka na ife onye na-emene n'ụwa ka eji echeti ya nụ Dave More na anyị ji gabanụ a ga-ekwubezi maka ji na-achụzinụ ka obodo anyị dị mmanụ Dave More bụzi onye ọma na ịga dịnụ na nke ị na-emene n'ụwa n'anyị na-afụnụ keduzi maka unbeatable Timothy Okechukwu Idoko unbeatable global Chief Executive Officer Blessed Unbeatable Global Enterprises na plumbing material ka ị na-atụzinụ na Benin City ka ị nọzinụ nwanne mmadụ the chairman Below Brothers Club of Enugu Ezike odogwu nwere obi salisalinụ na nwayọ nwayọ ka iji echezinụ Amaka
anyị ejebese n'Ọnịcha donu na onye ka anyị na-achọzinu Christian Nnamdi Azegba Sir Chris Multilinks onye ọma bịala ụwa na Amacha Enugu Ezike ka isi ejezinu odogwu na-eme ka ọranụ nwanne dị na mba na nwayọ nwayọ ka iji echezinu na oji nwa ya dị emerụ arụnụ odogwu sakrisi nwanne mbiko bilinu onye ọma na ị ga-adịnu anyị ejebezienụ ka anyị kene odogwunu na onye ka anyị na-achọzinu nnukwu mmadụ Chizoba Ogbonna Chilobest na Amacha Enugu Ezike ka isi ejezinu CEO Chilobest Fabrics nwanne mmadụ odogwu n'isobilinu na anyị si na ọ ga-adịrị gị mmanụ keduzi maka obele nwa na-emesi fikenu na onye ka anyị na-ekwunu Abe Solomon Chikwado Sodak Investments nnukwu mmadụ ụlaga na-achụ odogwu ọsọnụ Sodak n'isobilinu ka anyị jekwezie n'Enugwunu na onye ka anyị na-achọnụ nnukwu mmadụ Chief Ogbunkwọtọnkwọ na onye ka anyị na-ekuzinu Friday Ọnọja Ide Hodis nwanne mmadụ na moto pas ka ị na-atụzinu asị na nwoke na ibiara bụ n'ọnụnụ odogwu malova keduzie maka High Chief Omiri Ukwu n'Umeogbulọ na onye ka anyị na-ekwuzinu Omeke Chukwuebuka CEO Henry Interiors na Abuja no Ebiki Malova the Vice President Ake Uchonwa Friends Club Omihukwu anyị ejebeze n'Ọnịcha Enukwunu Ụmụọsai na onye ka anyị na-achọzinu Chief James Ayọgome Jamanti nnukwu mmadụ Papa nnukwu Jamanti Driving School First Driving School n'Enugu Ezike Papa Adezikoba Okongwu na-asụ oyibo nu Jamanti Papa keduzi ife na aghọtanụ asị na mmadụ abụlọ Chukwunu
n'ọchụ nwa ọkụkụ nwa ada nwa ọkụkụ nwezi ngwengwe ọsọ nụ onye bụ chibe ya nụ asị n'ojofọ ga-ana nụ for sure Jamanti na gị kenezelu m lọlọ inu Mama Josephine Ayogo nne mụrụ ọla Mamu Mosai n'ife chidelu lelu ụwa n'ọga dịlilinu a na-egbuchi ọnwa ka n'elu ụwa ka m na-achụnụ papa ị na n'ife nnekwunu anyị si n'ọga dịrị gị mmanụ anyị ejebezienu n'ụmụ ogbago na onye ka anyị na-achọzinu nnukwu mmadụ the able barrister Richard Eke Nwabum asị na nke onye na-emene n'ụwa ka eji echetienu na onyinye Chukwu nyere inu na nya ka itize dozibe anyị nụ maka na Chukwu nyere gị ọgụgụ isi nụ ma nyekwazie gị amamife nụ na okwu ị na-ekwu na anyị na-amụta ife nụ asị n'ebe a na-adụ nwa nzuzu ọdụ ka nwa m ife na-amụta ife nụ ebu barista anyị si na ọ ga-adịrị gị mmanụ Ndidi Amaka mmadụ n'ụwa anya ka anyị na-ekwunu n'ọbụlụ na anyị welu ndidi n'ife ga-adị mma onye ndidi na-eri asụ ukpo ọkwa n'ife anyị kwulunu onye ndidi na-eri asụ ukpo ọkwa n'ife anyị kwetelu n'omelo n'izu menọnwa ọkwa n'ife anyị kwulunu n'omelo n'izu menọnwa ọkwa n'ife anyị kwetelu ndidi ka iji akanụ onye ọma gị nwelu ndidi maka na onye mechinu echi ebuka ọ bịala ije nwụna na anyị si na ọ ga-adịla anyị mmanụ ụmụ Igbo na ifeọma ga-emela anyị nụ ifeọma anyị na-eje eje anyị na-ana ana nụ ifeọma n'ifeọma ka anyị na-ayọso Olisa nụ ifeọma anyị na-anụ ifeọma